Ana m anabata gị ọzọ na agba GCK kwa ụbọchị nke taa, ebe a ga-eji gị ike na ebube nke Chineke na ọgbakọ GCK. Ọtụtụ nrịanrịa tipịasịrị ndị mmadụ ahụ, ọtụtụ nrịanrịa nke mere ndị mmadụ amazikwa nke ha ga-eso. Ọtụtụ ha amakwa na nwere ike ịgwọnwu nke a, maka na ndị dọkịta oyibo na ndị nke Igbo ekwuola na ọ gaghị ekwe ngwọta, mana Chineke site n'ike na ebube nke ya na ọgbakọ GCK kwa ụbọchị a, Chineke emetụtala ọdụdụ aka. Ọtụtụ ndị mmadụ ha anyela ọkụkọ agba ama na ihe Chineke nna mere ha. Ana m agwa gị, chere ka onye ozi zie otu ị ga-esi nweta ihe uru na ọgwụgwọ nsọ n'aka Chineke. Chineke nọ ebe a. Ndị ozi isi 14 amaokwu nke 8, o wee nwee otu nwoke nke na-anọdụ ala na Listra, nke ụkwụ ya na-adịghị ike, onye bụ ngwọrọ site n'afọ nne ya, onye na-enwebe mgbe ọ gara ije, onye na-ọdịbe mgbe ọ gara ije. Kedu ka ị ga-esi kwuo okwu maka ọnọdụ ya? Nke mbụ, ọ pụghị iji aka ya gaa ije na-enweghị enyemaka, na-enweghị onye ga-akwado ya, na-enweghị ike si na ebe ọzọ, na-enweghị ike. Mana ike nke aha Jizọs si otu a bụrụ nke nwere ike ime ya ka ọ dị ike. Nke a bụ ọnọdụ onye ọbụla n'ụwa a mụrụ anyị n'ime ụwa nke a. Ọ ya mere David jiri sị, n'ime mmehie ka nne m tụrụ ime m, n'ime ajọ omume ka a mụrụ m. N'ihi na mmadụ niile kemgbe Adam dapụrụ ya na nwunye ya Eve, anyị bụ ndị na-enweghị enyemaka, bụ ndị mmehie. Mana ewezụga Kraịst, onweghị anyị pụrụ ime. Ọ ya mere Job ji sị na onye ọbụla nke a mụrụ n'ime nwaanyị na ọ bụ onye na-adịghị ike. N'ihi na ewezụga enyemaka si n'eluigwe, anyị apụghị inwe ike ọbụla maọbụ ume ọbụla nke ị ga-enwe ike iguzo kwụrụziziriri na-ebi ndụ ihe a kwesịrị ka anyị mee. Nke mbụ. Nke abụọ, ọnọdụ ya, nwoke a apụghị ịga ije site na ike nke aka ya. Ị pụghị ịga n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ ziri ezi. ị nweghị ike ịpụ mee ihe ị kwesịrị ime site n'ike nke aka gị. Na-ewezụga ya, ị gaghị eme ihe ọbụla. Anyị na-ekele Chineke n'abalị na Kraịst nọ n'ebe ahụ, site n'akụkụ gị. Kraịst nọ n'ebe ahụ, ebe ọbụla ị nọ, maọbụ n'ụlọ gị, maọbụ na chọọchị gị, maọbụ n'ụlọ oriri, ebe ọbụla ị nọ. Nke a na-abịara gị na ihe na-apụghị ime n'ike nke aka gị, onye nwe anyị ga-emere gị n'abalị a n'aha Jizọs. Lee amaokwu ahụ ọzọ, onye n'ọdịbe mgbe ọ gara ije, onye n'ọdịbe mgbe ọ gara ije. Ọ bụghị na-iji ihe nyere ya aka. O nwere ike nwee osisi o nwere ike iji gaa ije, maọbụ nke ime mmụọ iji gara ya ijiri ya aka, maọbụ nke ime mmụọ, maọbụ nke okpukperechi, maọbụ nke uche. Ọ bụla dị na inye aka ahụ niile, o nweghị ike ịga ije ma ọlị. Ị gabiga ọtụtụ ihe, wee chesi ọ bụrụ na enweta enyemaka dị otu a, na enyemaka nke ịgụ akwụkwọ, enwere m ike ebilie gaa ije, nwee ike ịga ebe ọbụla. Enwere m ike nweta ịga n'eluigwe mgbe m gụrụ akwụkwọ. Ọ bụla dị n'ime echiche gị, maọbụ nke ịgụ akwụkwọ, maọbụ nke mmepe anya, maọbụ okpukperechi nke obodo gị, n'ike nke aka ya, ọ pụghị inyere onwe ya aka. Na enyemaka nke mmadụ, enyemaka apụghị ịbịara ya n'ụzọ ya. Amen. N'okwukwe, amen. Na mmụọ nke okwukwe, anyị kwenyere n'ike nke Chineke bụ nke na-eru ka mmiri n'ime ndụ anyị n'ụbọchị taa. Ọtụtụ n'ime anyị amapụtala ozuzu oke na nnwere onwe na ọgwụgwọ nsọ nke Kraịst na-enye n'ụbọchị taa. Ya mere ọ na anyị n'aka ugbu a ịnwapụta okwukwe a nke anyị ga-eji wee nata n'ozu oke n'aka Chineke. Ọ bụ ihe dị ịtụnanya ịnata n'ike nke Chineke na-erute anyị aka n'ụbọchị taa, na ebe Kraịst nọnyere anyị na-enwe ihe na-apụghị omume. Ihe niile bụ nke pụrụ omume n'ụbọchị taa, dịka Meri gosiri site n'okwukwe. Ana m arụgide gị n'ụbọchị taa ka nwapụta okwukwe a site n'ikwenyere
na ekpere nke Chineke. Ihe okpukperechi na-apụghị ime, ihe ịgụ akwụkwọ na-apụghị ime, ihe uche mmadụ na-apụghị ime, ihe mmepe obodo na-apụghị ime, Kraịst ga-emere gị n'abalị a. Na nwoke a nke atọ, ọ bụ onye na-apụghị ịga ije dịka ndị ọzọ. Ahụrụ ndị ọzọ ka ha na-agagharị, ma ọ nwere agụụ ịga ije dịka ndị ọzọ, ma ọ pụghị ịga. Anyị amụọla maka ọtụtụ ihe, anyị mụọla maka Noe, mụọ maka Abraham, ha wee gaa ije ha na Chineke, wee na-enwe agụrụ dịka ha. Anyị gbalịa ma ka anyị nwee mgbanwe, ka anyị gwa onwe anyị na aga m adị mma, aga m aka mma, ka wee gaa n'ụzọ ahụ nke bụ ụzọ onye nwe anyị, ụzọ nke ezi omume dịka ndị ọzọ m na-anụ ihe banyere ha. Mana nwoke a apụghị ịga ije dịka ndị ọzọ na-aga ije. Gị onwe gị apụghị ime ya n'onwe gị. Ị gaghị enwe ike ije ije dịka ndị ọzọ, dịka Daniel, dịka Samuel. Ị gaghị eje ije dịka ndị ahụ niile bụ ndị amara ha, ndị mgbe ochie ha mere site na amara. Ọ bụrụ na ị ga-aga ije dịka ndị ọzọ nke a na-agwa gị okwu banyere ha, ọ ga-ewere amara nke Chineke, amara nke onye nwe anyị. Ya mere onye nwe anyị ahụ nọ ebe a n'abalị a nye gị, ọ nọ n'abalị a nye m onwe m, ọ nọ ebe a n'abalị a. Ana m ekpe ekpere na amara ahụ nke nyere n'ọka aka, nyere Noa aka, nyere Abraham aka, nyere Samuel aka, nyere Pọl aka na ndị ọzọ, otu amara ahụ na otu ike ahụ ga-abịa na ndụ gị n'abalị a. Ọ ga-enyere gị aka. Asị m ọ ga-enyere gị aka. Nwoke ahụ ọ dịbe mgbe ọ gara ije n'ike nke aka ya. Nke abụọ, ọ pụghị gaa ije n'inwe ihe ga-enyere ya aka. Nke atọ, ọ bụ onye na-apụghị ịga ije ọbụladị dịka ndị ọzọ na-eje, dịka ya onwe ya bụ onye amụrụ. Ele anya, ọ hụla nne ya ka ọ na-ebili gaa ije, lọtakwa gaa ije. O wee hụ nna ya dịka nna ya, dịka nwa. Achọrọ m ịdị ka nna m, m chọrọ ịga ije dịka nna m. Ma lee nwoke ahụ, o nwee mgbe ọ gara ije. Ọ nwere agụrụ ya, ọ na-enwe mmasị na ọ bụ na nna m na-aga ije, aga m agakwa ije. Ọ pụghị ịga ije dịka nna ya. Anyị nwere nna n'eluigwe, ọ chọrọ ka anyị gaa ije anyị na ya. Ọ chọrọ ka anyị gaa ije dịka ya. Ọ bụ nna anyị, ọ bụ onye kere anyị, ọ bụ onye okike, ọ bụ Chineke nke eluigwe. Ma lee ka anyị si nwee agụụ. Ọ bụ na m ga-eme ihe nna m na-eme, n'ezie anyị apụghị, n'ihi na anyị bụ ndị amụrụ na-adịghị ike nke eluigwe anọ n'ime ndụ onye ọbụla, anọ n'ime ihe kere eke ọbụla. Anyị na-eje ije, anyị apụghị ịga ije dịka Chineke. Ịga ije dịka Chineke bụ ihe anyị na-akpọ ịsọpụrụ Chineke, na ịsọpụrụ Chineke, na-ebi ndụ dịka Chineke, ikwu okwu dịka Chineke, ịdị ike dịka Chineke, ịga ebe ọbụla dịka Chineke, na-emeri ihe ọbụla bụ ihe isi ike dịka Chineke. Mana anyị apụghị ime ya. Anyị apụghị ịga ije ụzọ ziri ezi. Nwoke ahụ ọ dị mgbe ọ gara ije, ọ pụghị ịga ije dịka Chineke. Were ndụ gị nyefee ya. Mgbe ahụ okwukwe ị ga-ekwere na amara ka a ga-eji zọpụta gị. Ọ bụghị n'ike nke aka gị, ọ bụ onyinye amara nke Chineke. Echele mgbe ị ga-anwapụta ya n'obi gị. Echekwala mgbe ị ga-asụsọ ga-abịa n'ụzọ gị. Ghọta nke ọma na ozugbo iji jiri onye nwe anyị aka si ọ bụ onye nzọpụta m, nzọpụta ha ga-abịa. Gwa onye nwe anyị, gwa ya si ya, imeela, amaara m na imeela ya, o mewo ya. Asị m na ya onwe ya emewo ya. Naanị were aka gị ahụ elu dịka ị na-eguzoro n'ụkwụ gị. Aga m ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi ọkpọ oku ị na-enye onye ọbụla na nzọpụta, mgbaghara, mgbapụta. Ọ bụ nke ị nyere onye ọbụla nke ị ga-akpọ oku aha gị. Ana m arịọ onye nwe anyị dịka nkwa gị si dị, nke na-adịghị agha ụgha, gbaghara onye ọbụla n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ume gị na ike gị na ọkpụkpụ azụ ha nwere ike iji wee na-eguzo ka na-eso nzọpụta ga-abịa onye ọbụla n'aha Jizọs. Ana m ekpe ekpere na dịka nzọpụta na-abịa ugbu a, o wee laghachi n'ụlọ gaa ebe ọbụla
n'ike nke iguzo ziziriri, ike nke iguzo n'ezi omume, ike nke iguzo dịka ezi onye nwa Chineke pụtara ihe nye onye ọbụla n'aha Jizọs. Ana m ekele gị onye nwa maka ama m na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Welie otu aka gị elu, were aka nke ọzọ bikwasa n'ebe anyị nwere nsogbu ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'abalị a. Anyị maara na ị gbanwebeghị, ike gị agbanwebeghị, nkwa gị agbanwebeghị. Anyị maara na ihe ọbụla nke anyị rịọrọ gị n'aha Jizọs na a ga-enye anyị n'oge a, nye onye ọbụla nọ ebe a, nye onye ọbụla nke nọ n'ebe ọzọ, onye ọbụla nke na-aṅa ntị nke ejikọrọ n'ozi a, ka ike gị jikọọ ha ugbu a. Ya bụrụ onye nwe, ana m ekpe ekpere ka ogbugbo nke Chineke ahụ ga-abịa nye onye ọbụla n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee n'aha Jizọs. Ihe niile bụ ihe toro eto na-arụ gị pụta n'aha Jizọs. Ogbi na-ekwughị ụka pụta n'aha Jizọs. Ihe zara gị aza, mkpumkpu ibu azịza nke bụ ihe toro gị n'olu pụta n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị, ihe ọbụla bụ ọrịa na-adịghị agwọ agwọ dịka ọrịa kansa, dịka ọnya afọ, dịka ọkwara nta, ma ọ bụ nke nọ n'ime ahụ, ana m enye iwu ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị a niile nwere mkpọnwụ ahụ, ma ọ bụ agaghị ije, ma ọ bụ ngwọrọ, ana m enye iwu bilie n'ụkwụ gị ugbu a n'aha Jizọs. Ọrịa ọkpụkpụ ahụ gbalaga, ọrịa ọcha gbalaga, ọrịa COVID gbafuo n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe niile bụ arịrịọ nke ndị gị, rịọ za ha ugbu a, ebe niile, n'aka nri, n'aka ekpa, n'etiti, ebe ọbụla, obodo niile, mba niile, obodo niile, ka ọla ebube na ihe ịrịba ama na-ezo ka mmiri n'aha Jizọs. Ana m arịọ ọla ebube ebe niile, ike nke mpụta ihe nke Chineke ka ọ pụta ihe ebe niile. Onye nwe anyị, ka akụkọ otuto dị n'ọnụ onye ọbụla. Imeela maka ịzala anyị nke a. Anyị arịọ nke a n'aha Jizọs. Ana m ekele gị n'otu isi nọ ya na-agba GCK kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado. Ama m na nke a nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko sonyere anyị na gckhq.org. Enwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonye anyị. Biko anyị chọkwa ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị, sonyekwara anyị kwa ụbọchị. Ọ bụ obiọma ga-akpa anyị ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko na-esonyere anyị. Imeela.